Eziokwu Chineke anyị ma n'ụzọ pụrụ iche maka na Igbo dị ụtọ nke ukwuu. Ya mere anyị na-eji anụ ebe a kwa ụbọchị Fraịde niile n'ọkwa elekere ya nọ kpọmkwem eji kwalite omenala na ọdịmma ndị Igbo. Ọ bụ Kpakpando ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka ya na Solid FM. Ọ bụ akara 100.9 ka eji eweta anyị. Ị nwekwara ike ije ekiri anyị na ebe ọ bụla na Solid FM ma ọ bụ ije kiribe anyị ugbu a na Kpakpando TV. Kpakpando TV bụ ụlọ ọrụ oyoyo anyị gụnyere chinchim na YouTube. Ya bụ na ị nwere ike ikiri anyị na mba ụwa niile. Anyị na-ekerekwa ndị niile na-ekiri anyị na mba ụwa niile n'ebe ọ bụla unu asị na ọ ga-adịrị unu niile mma. Tata ga-apụ iche maka na anyị chọrọ ikwute ụfọdụ amara ihe ndị ka ụwa si aga, ụfọdụ adịghị aghọta ka ụwa si aga. Ya bụ ihe na-eme na ndị mmadụ amụọ ha na amụkwa onye ọzọ. Ya bụ ịnọ ụwa dịka ndị Igbo si ekwu ya. Anyị ga na-akọwa ya n'ụzọ pụrụ iche na nke tata. Ya bụ na ị ga-ahapụ akara ekwurekwu gị na narị, ya bụ 100.9 ya bụ na Solid FM. Gwa ndị nke gị na oge elu n'oge ha ji akwalite omenala n'ụzọ pụrụ iche. Abụ m Chizzy. Enwere m onye ọbịa pụrụ iche. Ụfọdụ na-ajụ ese ya, ụfọdụ na-ajụ ya, na-ajụ ka ahụ si eme, nọgide akpọ na-ajụ maka ya. Ogwu ego chinchim n'ụbọchị nke tata ana m ekwu maka ọzọ mmadụ abụchi ene nwa ga-aga eze Ajani, ya bụ eze ani Amaokwe. Ọ bụ ya bụ alụsị na-agọ ya n'afọ alụsị obodo ana Idedu Amaokwe, ana obodo Idedu Amaokwe, ya bụ eke Amaokwe. Alụsị karịa ya ka ebe ndị mmadụ na-eje edozi okwu. Tata na-efe tata ka ofu onye si Anambra wee na-akpọ m sị na ya na ndị mmadụ were esemokwu gbasara ana na ha chọrọ ka ọzọ nwa aga ka a bịa kọsara ya Ajani Amaokwe. Isi na ọ ga-anọ ebe a taa na ya na ya kpa. Ụfọdụ na-ajụ akara ekwentị ya, ọ nọgoro ebe a maka ndị na-eji akara ekwentị unu ga-eji ya ka e were ka o si eme gị maka na ọbịa bụ eze mmụọ na Amaokwe na eke Amaokwe. Akara ekwentị ya bụ 080-684-61936 080-684-61936 bụ aka eji eweta ya maka ndị nwere chọrọ idozi ikpe maọbụ ndị a na-emegbu ịchọọ ije na eke Ajani Amaokwe ebe a na-anọ wee jiri mmụọ edozie ole na-azọ ndị na-enweghị mmadụ maọbụ ndị a na-emegbu. Abụ m Chizzy. Anyị ga-agbapụ ọsọ ozugbo. Ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ ịnọ ụwa. Ịnọ ụwa, ụfọdụ amaghị ihe bụ ịnọ ụwa, ụfọdụ na-afụ nnọọ na-apụ. Echetara m na ofu onye nọ na-abụ ewe ka esi dịrị agụ afa n'ala Igbo. Onye nọrọ mmadụ ije kpọọ ya afa na-ekwesịghị ịba ya n'afọ ọdịnala ya. Nwa ahụ wee ke begide akwa, ọ na-ebe akwa, ọ na-enye nsogbu na ọ bụrụ na akpọ ya afa kwesịrị ya maọbụ afọ ụwa ya, afọ onye ụwa ya. Ya bụ ihe ọzọ mmadụ abụchi. Ọzọ mmadụ abụchi abụghị sọsọ na ọ bụ eze mmụọ, ọ bụkwa dibịa kara aka n'onwe ya. Ọ ga na-akọwara anyị ihe bụ ịnọ ụwa na onye chi akọwagbugo ya. Anyị si na-abịa gịnị dị iche na mmadụ bụ na onye chi mmadụ anọgide asị mmadụ ya na onye chi ya je mee mmekọ, ọ bụ ya je ya onye chi ya ka ihe dịbara anyị na mma. Ọ dị iche na ịnọ ụwa. Ọzọ ịnọ ụwa na onye chi ọ dị iche. Maazị Chizzy, ekele gị. Na mbụ ama ekele Chineke onye mere ka anyị dị ndụ rute ụbọchị taa.
na-ekenekwe ndị ichie ndị wom na ndị obodo ideti oke anyị ma obodo ideti oke anyị ma na-eke ama obodo na nbụ ụmụ na-eke na ime ihe ichi owolo ihe dị iche owolo ihe dị iche na ha na-abụ ndị Igbo na-atị n'okwu chi na onye uwe onye kpuchie ige n'okwu ọfụma ịma na ha na-abụbụ ofu ihe onye uwe mmadụ kpuchie ndị ọcha na ndị oyibo shinio guiding angel ha bara guiding angel ịma na okwu bakwa n'oyibo eme ya baptizim ọ ghọrọ ihe ọzọ ụfọdụ sị na ka mma na bekee asịkwa ya n'Igbo asị na ọbụwa alụ ndị ụka nwere ike isi gị ma ndị pastọ nwere ike isi that your guiding angel na o nwere angel na-esoghere gị na-aga ide na your guiding angel ga-emere gị nke a mere gị nke ọzọ ọ guiding angel ahụ bụ ihe anyị na-akpọ ọnụụwa chi mmadụ chi mmadụ ahụ bụ onye mere gịnị n'ọlụgụ ụwa ọ bụghị na mmadụ na-abụ ọnwụ sọ ọbịa ụwa ọzọ ịma na ewe ịnụ ụwa ụfọdụ na-asị na onye nwụọ na onye a na-abịa ụwa ọzọ na ekwerere ekwechi ike n'ala Igbo yes o nwere ihe na ndị oyibo na-akpọ reincarnation reincarnation ahụ bụ mmadụ ịnọ mmadụ ụwa for example my mother bụ nwanne Obiora Obiora na ebe a Obiora kene ndị Igbo ọ nwanne m nwaanyị olu n'Igbo ekene m ụnụ anyị abịakwana ka anyị si abịa n'omenala Igbo na Solid 100.9 FM daalụ ọ nwanne m nwaanyị bụ ihe mụrụ ọzọ mmadụ abụchiri n'Igbo ya bụ na ebe a ka esi nọ ọ dị mma ya bụ na anọrọ ụwa ebe a so nwanne ya nwaanyị ahụ bụ nne m mụtara m hapụrụ 2019 April 29th. Then nwunye m wee mụọ nwa last year 2020 ya n'afọ gara aga January 31st. Oh, ọnwa nke afọ gara aga. Yes. Eme birthday my daughter last month. Ọ gbara afọ n'afọ awa gara aga. Then mgbe a mụrụ nwa, so many things about my mother, my mark and everything there that my mother na there now. Obi ya bi ụwa. Obi ya bi ụwa. Ma ebe wundu mebuye ya. N'isi aka obi ya bi ụwa. Ya bụ ọya. Yes. Ihe niile dị ya na ma open teeth, ma everything. Obi ya bi ụwa. So at a time ihe nwata ala ọjụ na ya ma ala nne ime nke a ọsị na ya ọ na-ebesa akwa ọ ya bụ ihe kpatara banyere ịjụ ese ọtụtụ ụmụazụ na-anwụ n'aka nne ha sị na amụchalụ nwa nọkọtabewe akwa ha ọkụ menwe ya ọnwụọ ọ bụrụ na ọ na-ekwe ka ha lawa ụlọ abalị. Yes, ahụ ọka na-ele ya mpụa asonye omenala jụọ ese asị m na mma m natara ụwa na ọ sị ka asị ya gị asị m na mma m na ọ natara ụwa na ọ sị m na mụ megịnị si ya nnọọ gị nabata ya m nabata ya nkwe njụọ ha kedu ihe ngeji njụọ ya kedu ihe ngeji nabata ọ sị m na m were nnekwu ọkụkọ si ya mma nnọọ nne nne ọkụkọ ndị asị m too ya afọ ọ na-aza n'egwu chinwe ije nwaanyị m si ya nnọọ gụrụ nwa m too ya afa nne m na-aza n'egwu si ya gịnị nnọọ gịrị ibe ihe n'ọba egwu ihe ime gịnị ịnata. From that day my daughter ruo n'abalị ọlahụ ụla nne ya wetara ihe ọrụ ara obiluzo ya until today onye arụzụda ha. So ihe a na-akpọ mmadụ ịnụ ụwa ọ dị ka otu mmadụ esi eso ji ashị na ole anwa mana a na-aba tie ji na o buru ụzọ lee obibi okpukpe ome bifo opu ome ole ome gịnị ọfọm kwa anọda gịnị
ji Mm. dị fresh Mm. within some months a harvest ya egbutekwe ji nke ahụ lelele eme gịnị Mm. bet mara ma na ọda sem ji eso enyi na na ahụ Mm. bụkwa ihe ahụ eme gịnị Mm. a harvest Ụfọdụ eso ya na ana o wee ka ọ bụrụ ofu ọ na-apụta ọgba mpi ọgba mkpi ya bụ ajụjụ m wee bụrụziri ofu onye nwere ike ịnọ ụwa Yes. ịnọrọ ụmụ n'iji maatụ onye mụrụ ụmụ ise o nwere ike ịpụtazi si na ya chọrọ ịnọrọ ụmụ ya niile ụwa na ya chọrọ iji n'obe ụmụ ya niile wee bịakwa ụwa ọzọ. o nwere ajụ m chọrọ ịjụ Maazị Chizzy Mm. ofu mkpụrụ osisi akọrọ n'ala Mm. too Mm. tie mịa mmemme ọchị ime mkpụrụ ọ na-amị ofu mkpụrụ Eze mmụọ ịma na oche m nọ na ya bụ oche m na-ajụ ajụjụ ọ bụ m ga na-asa ọ ya ka iji nọrọ ebe a. Iji nọrọ ebe a ihe ịsa azụ. Oche m nọ na ya bụ asị m jụba ajụjụ. yes Mm. Chineke ji ọtụtụ ihe were akụziri anyị bụ mmadụ ihe kama we are blind anyị kpụrụ isi n'anya dịkwa blind na ntị Hmm. you understand me iweta mkpụrụ osisi kara aka ọfụma kaa ọfụma dị ihe n'ime ala o puo ezi ome too ime mkpụrụ ọ da-amị ofu mkpụrụ Mm. ọ na-amị so many mara na ọ bụ ofu mkpụrụ osisi ga-eme gịnị ka etinye n'ala ụbọchị eme gịnị ụbọchị akọrọ mkpụrụ ahụ o jikwa n'ihe banyere ihe ubi like ede Wee na-akụzikwa ihe. akpụ ji ị nwere ike iwere ofu ji mee gịnị tinye n'ala mgbe ị ga-agbọta ya ome gịnị oluibo ịnọ Hmm. so mmadụ ọbụla nọ na be ya tozuo etozu nwụọ etinye n'ala ọchị ịnọ ụwa na be ya ọ ga-anọzu ụwa to ụmụ niile o mee gịnị ọ mụtara Mm. ọ ga-esokwuru nwa ya nwaanyị na-aga eti ya jeme gịnị n'ọlịa ụwa n'ebe ahụ Mm. Ya bụ na nke bụ eziokwu bụ na ihe ndị mmadụ na-eji agba nnikiniki na onye amụrụ mmụta ibe ya bụ ka anụ ọlụ ya ụwa ọ dị mma onye nọchara ụwa na owe ezi ụmụaka ọ mụrụ wee nazie ọ chọzie ịnọ ụwa ma ọ bụ bịa ụwa ọzọ ezi ọ ga-esi wee bịa ụwa. Maazị Chizzy udo dịrị gị ndị be anyị si na ọmagwa ajụjụ na-eyi ọgwụgwọ nwere na amị anyị mana mma mkpọwa ọmagwa ajụ maka na oche nọ bụ oche ajụjụ mụwa na ọnụ oche nke ya na-asa eji asa Ọ ya ka anyị si nke bịa ka ya saa anya ya. ekwela anyị ghọta na mmadụ na-anọrụ nwanne ya ụwa o nwere ọtụtụ okorobịa ọtụtụ mmadụ nwụrụ na okorobịa ma nwụrụ na agbọghọbịa ụmụ nwanne ya ndị survive ha nọ nwaanyị ma ọ n'ọdịji ịmụta nwa ha esikwa n'afọ nwunye ha ma nwanne ha nwaanyị megide pụtakwa ụwa Ọ dị ma Obiora ịmụ ọnụ ụmụ eweka isi ịfụrụ ka eze mmụọ ji si na nke ya a jere jụọ ajụjụ tupu ịgba nwa gị afa ewe ka isi mara na ụmụ gị ndị n'ọrụ ha ụwa ndị nne gị ma ọ bụ nna gị nọ abịagoro gị ụwa site n'ụmụ gị. Nne m bịara m, nna m bịakwara m, mana nne m ka nọ ndụ nke gbamụgharị. Nke ka isi mazi na-anọrọ gị ịmakwana nne m na-eme girigiri ọ na-ada abịa ndị pụrụ apụ na akpịa nwaanyị ọjị maka ndị m bụ ọjị amụgbe onye ọbụla fụghara ya ọsị nwanne nne m onye agba nne ya nwaanyị abịa na nke nna m amụtara m nwa m nwoke n'ụlọ dịọra mbụ na mụ na nna m ka nna anọ nwatakịrị a na-ebe azụ ọgịnị apụtaghara n'ụmụ na ahụ nwatakịrị a na-ebe olu ofu ụbọchị ofu ụka ewepụta nletewe ya nwatakịrị si na ọkwa gọọmenti a na-ekebe ya eje weta ihe onyonyo ya esere ya gosie ifu ihe onyonyo ahụ efu nwatakịrị ahụ eweta ya wee gosie egosiri ha anya okirie ya chịa obere nwa okirie ya chịa ọkwa ebe ahụ ka obi ya ji nabata ụlọ kwụsị mana ifu nna m
ọzọ malụ nna m maka na nna m na nna ya ochie bụ nwanne bụrụ ezigbo ọyị azụ mgbe nna ya ochie ahụ bụ ihe yọkwuru ya na onwe maka na amamihe o nwere nna ya ochie ahụ na amokwu niile nwere onye ke anwụ amamihe ọ ya ofe amamihe a ka ya gbanwere. Ọ dị mma, ọ bụ Kpakpando ka ị na-ege ebe anyị na-akwalite omenala n'ụzọ pụrụ iche. Anyị na ọzọ mmadụ abụchi enewa ga eze anị amaokwe ya bịa bụ Ojiọfọ eze anị amaokwe, ọ na-agụ aja anị amaokwe eke amaokwe ebe a na-edozi ikpe dị iche iche alụsị obodo ana idedu ọkwa ya idedu amaokwe maka ndị chọrọ ife ya ọkwa dibịa akara aka akara ekwentị ya bụ 08068461936 ya bụ 08068461936 maka ịchọ ọ nọkwa na WhatsApp akara ekwentị a ya bụ akara ekwentị a nọ na WhatsApp ịchọ iweta ya enwere ike kpọọ ya maọbụ jee na WhatsApp zijere ya ozi maka ewere ka o si eme gị na a na-emegbu gị na ọ bụ na-enwe ka isi chọọ idozi ihe ndị mmadụ na-akpanye gị aja n'anya ka aka gị dị ọcha ịchọọ ihe na nke achọpụtara gị maọbụ gwa gị isi dozie wee udo na ndụ gị ọ bụ na ndị a na-azụzi gị ihe ichekwa onwe gị n'ụzọ ziri ezi ije jụọ ese maọbụ ịkpọọ ya na 0806846 ya 08068461936 enwere ka isi anụ ụmụ mkpọtụ dịgasị na ebe a Solid FM anyị na-eme mmemme pụrụ iche, mmemme aṅụrị mana ka na anyị bụ ezinụlọ anyị na-akpọ nwaanyị na tata anyị na-enwe aṅụrị na obi anyị wee na-asị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma ebe ọ bụla ị nọ wee na-ege anyị ọ ga-adịrịrị gị na mma. Anyị lee afịa pụta ugbu a oge ka unu nwa nwere ike iji wee na-ajụ ajụjụ nke unu maka na tata anyị chọkwuru jụọ ajụjụ gbasara ihe anyị na-ekwu maka ya, ịnụ ụwa. Gịnị ka esi amụọ na mmadụ nọrọ ụwa na ọ bụ ịnụ ụwa na mmadụ nwụcha abịaghachite ọzọ, kedu ụzọ o si abịa? Onye ka anyị na-akọwa kemgbe anyị batara ebe a. Abụ m Chizzy ka anyị lee na-afịa anyị afịa pụtara ya n'aga n'ihu. Okay, whatever. Okay, so far. Share nourishing goodness this season. My name is Casey and I our tasting music totally in sync. But there's one area where we Ọ dị ma ọ ka bụkwa Kpakpando ka ị na-ege n'ụlọ ọrụ anyị kara aka ya bụ na Solid FM akara na-ekpọ maka ya bụ ịnụ ụwa ịbịa ụwa ọzọ dịka o si dị na ọdịnala ndị Igbo maka na ndị Igbo kwere na a na-abịa ụwa ọzọ ya maka ọzọ mmadụ abụchi enewa ga eze anị amaokwe ya bụ eze mmụọ amaokwe ọ bụ ya na-afụ maka arụsị obodo ahụ. Anyị na-akọkọtụrụ anyị maka amaokwe aja anị a alụgasị ebe a kemgbe maka na ọ na-abụ oge niile na-asị abịa ọ na-ewe efe ọkachasị ụbọchị eke na-apụta maka na ọ dị ka ebe a ka ndị mmadụ na-esi obodo dị iche iche wee na-abịa ekpe ikpe dị iche iche na arụsị ahụ. Ihe mere arụsị ahụ dị iche iche na nke ndị ọzọ ejisi obodo dị iche iche wee na-abịa. Ọ bụkwa ya na Okoro Wawa Obiọra m na-akpọ kemgbe ihe eji mara ya bụ Okoro Wawa
ya na ya na-atịgasị ọnụ n'okwu okorowa awa ka ọ na-ala anyị ka o si mata na nna ya abịalụ ya ụwa na ihe ndị ọzọ. Eze mmụọ, kedu ihe na-eme na eke amaokwu ya bụ na alụsị ebe ị nọ ịbụ Ojiọfọ ebe ahụ? Kedu ka esi abịa? Kedu oge eji afụ gị na onye chọrọ ịbịa na ndị kwesịrị ịbịa ebe ahụ? Daalụ. Ndị Igbo mana ụbọchị eke bụkarị isi omenala n'ala Igbo. So eke na afọ ka eji afụkarị n'ebe ahụ, mana mainly ụbọchị eke. Dịka ịjụ na mbụ, ihe o ji dịka arụsị pụrụ iche kpatara eji si mba dị iche iche na-abịa. Ọ maka na ebe a na-ebi ikpe ziri ezi. Anyị ọda ama mmadụ ikpe maka na ị were ego, ma maka na ịma mmadụ, ma maka na ịbụ nke a ma ịbụ nke ọzọ. Ihe a na-ebe ebe ahụ n'ime gịnị? Ikpe ziri ezi. Ndị be anyị tiri n'okwu si na ebe eniri ogbe chi na ya ebe ihe mekwara onye ukwu ka eme ya gịnị? Onye nta n'onye takwara. So ihe anyị na-ebe ebe ahụ bụ ikpe mere gịnị? Ziri ezi. Onye jikwa ihe mmadụ, anyị adịghị aka azụ, anyị adịghị bribe, anyị ada bụrụ ndị ị ga-ejiri ọkụ bịakwute n'abalị ma ọ bụ na fon si na a ga-akwụ 50 million or 100 million ka e were mgbe ka aja ghara ije mee ihe o kwesịrị ime. Ka ụgwọ ka ikpe ahụ ghara ịma ya, ma ọ ka aja hapụ ịbịa n'oge o kwesịrị ime. Mba, ịgwa ikpe anyị na fon gwa anyị udo gwa anyị, ihe anyị ga-agwa gị bụ gị kpọta onye ahụ iji ihe ya gịnị bịa ka e gbuo ya na gịnị n'iru na iru, ka ọ na ịnọrọ ebe ahụ yọọ ya biko shia biko ya gbaghara gị na ya onye gị ka ọ wụ, mana gị na egbe ya ga-enye echi ya were eme gị ya echi ya gị jide ego na ya na-anata udo ego ahụ. So ọ ebe a na-ekpe ikpe kwụrụ ọtọ, ebe a na-anatara nwa ogbenye ihe ya na-anatakwala amadị gịnị ihe ya. Ọ dị mma. Kedụzi ya bụ ọsọsọ ndị a na-ala ihe ka a na-emere? No. Kedu ndị onye kwesịrị, ndị na-abịagasị, ndị na-abịa ebe a, onye chọzikwa na nchekwa ma ọ bụ onye chọrọ na ihe a na-agara ya ọfụma, like onye ụmụnna ya ụmụ onye a na-achụgbu achụgbu, onye ihe na-anaghị agalụ, ma ọ bụ ezinụlọ emetere ihe ọbụ, emetere ihe abụmọnụ dị iche iche mgbe ochie, ọ na-enye nsogbu n'ezinụlọ ha na-abịakwa onyekwela ha aka mee gịnị butuo gịnị abụmọnụ ahụ, ezinụlọ ahụ eme gịnị agakwa n'ihu. Ọ dị mma. Ewe ajụjụ, ma ndị nọ mba ofesi ihe na-anaghị agara nke ọma, ha na-abịa emekwala ha ihe ka ụbọchị megịnị dị ma ọ bụrụ na mmadụ ji ha ma amoosu ji ha, o jiri onyela aka megịnị wụpụ amoosu ahụ agamnihu adịra ha, maka ihe mmadụ jewere mba bụ ka ọ bata ihe oge megịnị. Mana nke anyị na-emekwa bụ nke onye na-eme ihe kwụrụ ọtọ, ya na-emekwa ndị na-eme ihe na-akwụrụ ọtọ, ndị nwere ezigbo ọrụ aka. Yes, ndị nwere ezigbo ọrụ aka. E nwere onye na-ekiri anyị na Kpakpando TV na YouTube ugbu a, ọ sịrị afa ya bụ Chimerugo nke mbụ, ya bụ Chimerugo 1 maọbụ Chimerugo one. Ọ na-asị amaghị ọ dị ka ugbu a ka ọ gbanyere wee na-ege anyị, onye dị ndụ nwere ike ịnụ ụwa? Ọ ya ajụjụ ọ na-ajụ. Onye dị ndụ na-anụ ụwa, but in matter of age. Ọ ga-ewe afọ ọ ga-eru before megịnị ọnụụwa na ndụ. Ife ka afọ one onye aka nka o nwere ka mmadụ ga-esi karụ nka ọnụụwa. Ọ dị mma. Akara ekwentị ga-eji wee ụmụ ka mmadụ ga-esi karụ nka ịfụrụ ya na ndị mmụọ na-emekwa a na-ekwunu ya na ọ na-aba chụọ okenye chụọ aja ọdụ ka rụgharịa ndị mmụọ n'aka. Yes. Daalụ. Ọ bụ ọzọ mmadụ abụchi enewa aga eze anị amaokwe ka anyị na ya na-akpara bụ anyị gụm akara ekwentị ya maka ndị chọrọ ịkpọ ya. Osi ebe akpọ unu akpọba ya maọbụ na-eje na WhatsApp ya wee jebere ya ozu nne ya akpaba. Akara ekwentị ya bụ 08068461936 08068461936. Akara ekwentị ga-eji wee jụzi ajụjụ nke gị ugbu a na obi anyị ebe a ugbu a ka ọ saa gị ya bụ 09097711009. Ya bụ 09097711009 maọbụ 0902-311-1009 09023111009.
11009. Igbo kwere ike ịkpọ na 07050791009 ka anyị webe okwu unu ozugbo ozugbo. Afa gị na-ebe iche akpọ? Ọ dị mma. Afa gị na-ebe iche akpọ? Ọ dị mma. Onye nke a ewe ka o si ada. Ose ewe ka o si ada. Biko ewe ike kpọghachite ya azụ. Ọ dị ka onye ọzọ ọ wụkọtara ọnụ. Gwa m afa gị na-ebe iche akpọ? Ekele gị, sụọla Igbo yele ya. Afa gị na-ebe iche akpọ? Chisom si na arọ ndị izu ọgwa kpọ. Ngwa tinye ọnụ n'okwu ewe ajụjụ ka iwe ihe chọrọ itinye bee ya nkenke. Ọ dị mma isi mmadụ onye n'ọrụ mmadụ asaa ụwa na ọ gaghị anọzi mgbe ọzọ. Ọ eziokwu. Eze aja na ịnụrụ ihe okwu. Anụtụbeghị m nke ahụ. Ọ dị mma. Ọ dị mma. Eze aja sị na ya anụtụbeghị nke anyị ga na-ewekwara okwu unu ọzọ. Gwa ya afa gị na-ebe iche akpọ? Afa gị na-ebe iche akpọ bee ya nkenke. Iwere afọ Igbo ihe abụọ ọnụkọ ndị Igbo. Afọ Igbo gị? Ka a na-ele Chukwu. Ọ ga-adịrịrị mma. Ngwa jụọ ajụjụ gị nwanne o. Ka a na-ele Chukwu. Afa gị na-ebe iche akpọ? Gbadata ya biko nọgharịa ka anyị nụ ihe na-ekwu. Ekwerekwu na afọ opi ebe a. Ekele agwa eze mmụọ n'aka mangwo eze Enugu ekele gị. Biko unu ga-ekwu onye dị omenala gbogbo tupu ndị oche aja ndị Igbo nwere ịlụ ụwa a na-alụ ụwa ndị oche ajakwa ọkwa Reincarnation. Ọ bụrụ na ọ bụrụ ihe ha agaghị ịbụ ahụ oke ihe ahụ ka anyị na-adị ndị ọcha mana ndị be anyị bụ ụma na-ekpuwe isi anyị ndị ọcha nwere ya bụ biko jide n'ike ka ọ dị izuụka ọzọ. Daalụ nwanne m. Daalụ. Ọ dị mma ka anyị na-ewekwa n'okwu unu. Afa gị na-ebe iche akpọ? Ekele gị ezi nwanyị. Ka ị mere gwa ya afa gị na-ebe iche akpọ? Chioma, ọ ga-adịrị gị na mma. Mama nnukwu gị nọrọ ya ụwa mana ị ka dị ndụ. Ọ sị na ya nọrọ ya chere isi na ị nọrọ mama nnukwu gị ụwa. Yes, I understand you. Ịma ihe o kwuru. Yes, all the possible. Yes. Ihe a na-eme na nke ahụ bụ ịmara ihe ahụ mma nnukwu gị ahụ na laiki n'ọlụgụ ụwa na laiki igori eme gịnị? Ise kpesi ya mma mere ya ekpere na ya bụ ogbogbu. Ọ dị mma. Obere ya ekpere gọzie gị. Ya bụ na efugoro nke mama nnukwu ya n'ọlụ ya bụ nne ya ochie. Dịka isi ekwu ịfụ na isi na ịma na ikwubili ya sị na ewe ebe mmadụ ga-akarụ nkarụ ọnọzie ndụ wee n'ọrụ mmadụ ụwa ọkachasị onye ọfụ n'anya nke ukwuu. Afa gị na-ebe iche akpọ? Afa gị na-ebe iche akpọ? Ọ dị mma. Onye nke a nọzie. Gwa m afa gị na-ebe iche akpọ? Afa gị na-ebe iche akpọ? Abụ mbụ Chinaya esi m eme na-akpọ. Chinaya, ọ ga-adịrị gị na mma. Ngwa tinye ọnụ n'okwu. Onye na-akwado ọma nwoke ọma ndị ọmanyị bụrụ ndị nke na-adị ka ejisi eme okpete ya. Ọ dị mma. Eze mmụọ ga-atị ya ọnụ. Bụ eze mmụọ nụrụ ihe o kwuru. Dịka ọ dị ụzọ onye na-abụọ na-ebute ihe dị ụta ma atọ. Ofu n'ime ha bụ na ịda na ihe banyere ndị otu mmiri ndị otu na o nwere ihe nwaanyị ma nwoke bido n'ọnụ ụwa na ndị otu before bịa ụwa. Another one bụ abụmọrụ site n'ezinụlọ na ịda na o nwere ihe ndị nna nna ha metere ma na ha were nwa nwoke ha lelele mana o nwere onye mụrụ nwa ha gbuo ya n'ike mana o nwere nwa ogbenye nwetara nwa nwoke ha gbuo ya
mana ọ nwere nwa ogbenye mụtara ụmụ ejima ọ bụrụ nwoke ha were ụfa ya mee gịnị gbuo nwa ahụ abụmọnụ abụ ihe na-anachite bak na-ebute abụrụ na amụọ nwa nwoke omegịnị ọ nwụọ maka na onye ahụ a na-arụ nwa ya gbuo ga-asị na ọ bụrụ na ọ bụ ihe arụ na mmadụ mụrụ nwa nwoke ma Chineke nyere mmadụ ejima nwoke eji narị ya gbuo na ọ kpụtụrụ ọkụ na ezinụlọ na ihe bụ elu nwa nwoke ga-eme gịnị gafịa ha ahụ ọ ga-abụ ezinụlọ ahụ. ọtụtụ ihe na-emekwa ya bụ ọ bụrụ na nwoke na-anụ nwa nwe mgbe a na-adị chere nọ ndị ihe ndị nna nna metụrụ ọ bụrụ nke anyị waji aka anyị mee gịnị mete ọ bụrụ na nwoke na-anụ nwaanyị ewego mgbe ọ na-eme ihe ma mgbe ọ na-eto okorobịa ma ọ bụ eme ihe ma nwaanyị na onwe ya na-eto agbọghọbịa ọ tụrụ ime ome gịnị o wepụ ya n'ike o nwere ike nwa nke ahụ ime iwepụrụ mara ebe o si wee bịa ụwa iwe a na-ewe mmụọ nwa ha na-agagharị na-ewesị gị iwe o jide gị o nwere ike ọ bụrụ nwa nwoke bịara ime ihe pụrụ iche chi iji ozu wee bịa ụwa ji ọkpụkpọ oku wee bịa ụwa ọ na-esogheri gị ihe imere ya na nwa nwoke amasị n'afọ ume gịnị wee pụta maka ihe imere ya until ịrịsachịwa chọwa ihe kpatara ihe dị ụta ji eme ife ezigbo mmadụ bụ ezigbo onye mma Chineke megịnị ji aka ya dose ọ ga-afụ ihe kpatara o ji eme wee megịnị ọ mara solution amara ihe a ga-eme nke ahụ end ya iwe ike ime gịnị but take note nwa ahụ i gburu bụ ihe ga-anachite azụ for the first time na ọ bụrụ na nwa i mere abortion ma na ilele nwa ma na ịmụrụ nwa jee tụfuo ya mgbe ị karịta agbọghọbịa ọ nọrọ ebe ahụ megịnị nwụọ ma na enyi gị nwaanyị mụọrọ gị nwa unu gba izu jee lee gịnị jee lee ya lesie ndị chọrọ nọrọ ebe ahụ nwụọ ma ọ bụ nọrọ n'aka onye ọzọ na-abụrụ ya megịnị mụrụ ya nọrọ ebe ahụ na-ata afụfụ ekpere nwa ahụ na akwa nwa ahụ na-ebe ga na-adịstọbụ ọ na-ebute ọtụtụ ihe ọ dị ma ọ bụrụ na ị were ụdị nsogbu mmụọ na ihe ndị ọzọ wee chọzie ka akụzieli gị ọfụma maka na oge ada adịzi n'ụdị ihe a ewere ike ọzọ mmadụ abụchi sizie ebe a bugharị ọnọdụ nwere ike kpọzie ya na 08068461936 ya bụ 08068461936 unu na ya kpa ọtụzielu unu ụzọ ka anyị na-ekwu bụ Chimelugo na-ekiri anyị ọ na-ekiri Kpakpando TV na YouTube o wee na-ajụ wee na-asị na nne ya dị ọ sị na nne ya dị afọ iri na nne ya uche dị afọ 50 wee n'ụwa ka ọ nọchọrọ ụwa ọ dịzie afọ 12 ọzọ tupu ọ na mmụọ ya ka ọ na-ekwu ma ọ na-akọwa nke m ijikwa ihe a iji tinyekwa aka na ihe ọzọ gwara na ebe mmadụ ga-akalụ nka ọnụụwa na anọ n'ụwa na ndụ ọ na-ekwu na nne ya uche nọrọ ụwa na ndụ ka ọ nọchọrọ ụwa na ndụ dịzie afọ 12 ọzọ wee nazie mmụọ ọ dị mma anyị ga na-ewekwara oku unu maka ndị kpatara ugbu a akara ekwentị ga-eji wee tinye ọnụ bụ 09097711009 09097711009 ị nwekwara ike ịkpọ na 09023111009 maọbụ ịkpọ na 07050791009 abụ m Chizzy Ani ka m na-ewe okwu unu afọ gị na-ebe ishi akpọ ekele gị nwanne ndị ka email ana m anụ ihe na-ekwu ndị ka email gwa ya afọ gị na-ebe ishi akpọ ị nọzikwa ya nwanne ọ dị mma ka anyị were onye ọzọ afọ gị na-ebe ishi akpọ ekele gị kwụsị okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu gịnị meziri ka anyị weziri onye ọzọ biko kpọghachita ya azụ afọ gị na-ebe ishi akpọ mba nke a ọzọ ada afọ gị na-ebe ishi akpọ ọ na-ayakọtazi nwanne ndị ka email ekele gị edogwu mmụọ ogbuzuru imere aka ọchụ ya ogbuzuru tinye aka n'ọnụ n'ofu nwanne
ọ ga-enye ụdị arụmadụ ihe etinye n'ọya ọnọ enwere ike ọbụla ndị mmadụ abaghị enwere ike ọbụla nna mmadụ adịghị ọ ga-ekelekwa nna ikwu a na-ekele gị Ọ ga-abara gị my brother. daalụ nwanne daalụ daalụ ọ dị mma anyị ga na-ewekwara okwu unu wee na-aga akara ekwentị ị ga-eji wee kpọọ ọ dị maka m nwere onye nka afa gịnị ọ dị mma o gbubiela 09097711009 maọbụ 09023111009 ka ị ga-eji wee tinye ọnụ okwu ka anyị were okwu a afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ ọ dị mma ka m were ziri onye nka afa gị na-ebe isi akpọ gwa m afa gị na-ebe isi akpọ bee ya nkenke onye tinye n'ọnụ ọ dị mma gwa m afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ n'ọgharịa anụ emena ike gaa n'iru isi na ịbụ onye ebe ngwa tinye ọnụ n'okwu nwanne ọ dị mma a ga-asa gị ugbu a daalụ asụ na ọnwụ nwoke na onye mmadụ karịa ụwa so m chọọ ịma ka ọ bụ eziokwu na ụdị ndote ahụ nwere ike ede ọ bụrụ na mmadụ nwere ike ya lụta ụwa ya na emechakwa ọlụtakwara onye ọzọ ụwa emechakwa ọlụtakwa mmiri lụta haziri onye ụmụaka ọ mụrụ dịka ọtụtụ ụmụaka ọ mụrụ ebe ịnọ lọtachara ha ụwa mmadụ adịpe ọla ikpe agụwozi that is to say mmadụ nwụọ bache ka atụrụ mmadụ nwụọ ebe ga-eso ya onye kpara ga ga-ekpe ka ọha ise ka ga-emechado ikpe mmadụ gwa ka ndị ọzọ si ma mmadụ nwere ike ọ na-ehi ụra nwere ike mara na ya na-ehi ụra ma ebe ụlọ ọ bụrụ na ọ maghị ebe ụlọ bena onye nwụrụ anwụ agaghị ama n'ebe ụlọ nọ bena ọ bụrụ na onye nwụrụ anwụ mara ebe ụlọ gị megwa nụ onwe ụfọdụ na-anwụ ndị ahụ bụ ụzọ nwa anaghị atụ asị ndị ahụ nwụrụ gbogbo si mba okwezi ka nwa hapụ ndị nke anyị bara uru okwezi ka nọgidesi ike ana m asị na anaghị anụ ụwa na ya bụ ikpe osikapa isi kwesịtị echi ndị mmadụ nọ n'ụbọchị taa so anaghị anụta ụwa ọkọ edobere mmadụ nwụrụ anya otu ugbo mgbe nke ahụ gachara ikpe so ya ọ dịka ya dịka ịnụ ụwa ya bụ ikpe osisi na ya dị mmadụ anya ọ dị mma uche ya adịghị ya njọ ọ dị mma uche ya adịghị njọ uche nke ya uche nke ya ka o kwuru mana nwanne anyị nwoke ị ga-ekwuta wee weta omenala ndị mba ọzọ wee na-atinye n'ihe anyị na-ekwu ihe anyị na-ekwu bụ ịnọ ụwa ụbọchị ọzọ anyị ekwuo maka mmadụ ịlọ nlọ n'ike Chukwu na ike Chukwu kere Igbo na aja n'Igbo ọ dị mma uche nke ya ka o kwuru uche nke ya ka ekwu gwa afa gị na-ebicha agbọ afa gị na-ebicha agbọ ngwa gwa ya afa gị nụ aha gị bụ gịnị mmadụ bụ ekwensu ọ dị mma gaa n'iru ana m achị dịka onye mpịa n'ọrụ ụwa and mpịa awụgo ga ihe ọ ga-eme ọ chọpụta na mpịa n'ọrụ ụwa ọ dị ka ugbu a ka ị gbanyere ekwurekwu gị nsogbu adịghị daalụ a ga-asa gị ahụ daalụ nwanne a ga-asa gị gbaa ka ige ntị n'ihe a ga-agwa gị daalụ eze mmanya nụrụ ihe o kwuru ịchọpụta na nna gị n'ọlụrụ ụwa ihe ị ga-eme dịka omenala Igbo si wee dị bụ ofufe ndị Igbo si wee dị bụ ime gịnị ịmara ihe ahụ nna gị na-ara ike otu ahụ ọ bụ nwoke ime gịnị ije gote mmanya gote ọjị kpọlụ nwa gị ahụ ọ n'ọlụrụ ụwa sie mpa nnọọ gị na nwaanyị nọ n'ụwa ikpere ekpere gọwa ọfọ ihe ọma n'isi nwa gbaa ọjị otu ndị Igbo si eme ya
unu wa ahụ onye ọbụla eme gịnị iwe ego igote ma onye ọbụla ọkụkọ ọ bụrụ ewu igbu onye ọbụla eme gịnị erie nri eme saraka. Ọ dị mma. Ewe ihe ọzọ onye nke ahụ kwuru, ọ sịrị nwoke o nwere ike ịnọ ụwa nwaanyị. Maazị Chizzy udo mmadụ a kwuru okwu ajụla ajụjụ a udo mmadụ a na-asị gị na okenye nọ n'ụlọ ewu mmụọ n'ọgbụrụ udo mmadụ a na-anọ ihe a na-emebi n'abalị ya. O nwere ndị ji ọnụ ha wee bute ihe ha ji wee nọ nwoke ụwa na ha bụrụ nwaanyị afta ka ha nwụrụ. Nwee ndị ji ọnụ ha bute ihe ha ji nọ nwaanyị ụwa na ha bụrụ nwoke afta ka ha nwụrụ. O nwere ndị na-anọ ndụ a sị na ụwa ọzọ ya ga-abịa na ya ga-abụ nwoke, na ụwa ọzọ ya ga-abịa na ya ga-abụkwa nwoke. Onye ga-asị na ụwa ọzọ ya ga-abịa na ọkwa nwaanyị ka ya ga-eme gịnị ka ya ga-abụ. Ọ bụrụ ike nke gịnị ike okwu ọnụ. So nwoke na-anọ nwaanyị ụwa, nwaanyị na-emego gịnị na-anọkwa nwoke ụwa. Afọ gị na-ebe iche akpọ. Afọ gị na-ebe iche akpọ. Afọ gị na-ebe iche akpọ. Ọ dị mma. Afọ gị na-ebe iche akpọ. Afọ gị na-ebe iche akpọ. Biko bee ya nkenke na oge na-asịza anyị kwarapụ kwarapụ. I were afọ Igbo n'ọhịa abụọ nụkọ ndị Igbo. Ikechukwu ngwa bee ya nkenke nwanne ebe ka isi akpọ. Gaa n'elu Ikechukwu gaa n'elu. Ihe na-achọ ịkọwa bụ onye nwụrụ anwụgo mana mmụọ dị ka ọ dị mmụọ bụ ihe karịa ịghọtago. O nwere a na-akpọ possessive spirit nwaanyị Nna esubego ka ọ kọwala ihe anyị sụrụ n'Igbo, kọwaa ya n'Igbo. Ọ nnọkọ ndị Igbo ka anyị nọ. bịa n'oge ọ bụrụ na nwaanyị dị ime ọ bụrụ na ndị ahụ agbaghị Chukwu Amachukwu, kedu ka esi Amachukwu nwanne biko ewe n'iwe. na ndị anyị chegharị Chegharịa n'otu onye hapụzie Igbo ndị Igbo bụrụ ndị ọcha. Ọ uche gị ngwa gaa n'iru bee ya nkenke gaa n'iru. ọ bụrụ na amaghị Chukwu na ndị ezinụlọ ahụ amaghị Chukwu mmụọ onye ahụ nwụrụ enwere ya na-akpọ familiar spirit ya mmụọ nke anyị mara onye bụ familiar spirit. Ihe a bụ okwu familiar spirit bụ mmụọ ọjọọ ya ihe dị iru mmadụ na-aga ya ịghọtara ihe na-ekwu. Mmụọ ahụ ga-enye were iru onye ịma wee bịa ka a tụkwa na onye aka ọgwụ. Mgbe a mụrụ nwa ahụ site na mgbe nwa nọ n'afọ ka nwa ga-abịa mmụọ ga-abịa debịa mee ọyịra ya n'ebe nwa ahụ nọ amụkwa ya onye egwa ya. Ọ dị mma nwanne ewutara gị oge na-asịza ya kwarapụkwara anyị nụrụ ihe i kwuru, ọ ga-adịrị gị na mma. Ngwa daalụ uche ya dị ya njọ. Ọ dị mma biko na nchịkọta ogu Obiora, kedu ihe ị ga-ekwu tupu eze mmụọ achịkọtara anyị okwu n'oge asịgoro anyị kwarapụ. Ihe m na-ekwu bụ na n'elu ụwa n'eziokwu a na-akụ inu okwu a na-atụ n'Igbo, a na-atụkwa ya n'Igbo na-atụ ya n'oyibo. Maka na akwụkwọ nsọ nwa na onye a na-akpa afa sịkwa sọpụrụ nne gị na nna gị ka ụbọchị gị wee doo anya wee na Chineke kere gị. Ụbọchị idu anya bụkwa na edocha bịakwa ọzọ ọkwa anya ahụ ka ọnwụ a na-anụ ụwa. Onye ọbụla mere ezi ihe maka ndị mere ezigbo ihe, ndị mere alụ adakwa arị ụwa. Ịchọba ka ịnụ ụwa ime ezigbo ihe. Eze mmụọ, kedu ihe ị ga na mpịachi na ka eji afụ gị na ụbọchị ya ji afụ gị na nke ihe m ga-eji wee chịkọta bụ onye akwụrụ okwu ugbu a. O nwere ofu okwu kwuru, ọ sị na onye nwụrụ emego gịnị awụgbo. Biko ya nọ n'ebe ọ bụla ọ nọdụ na ajụjụ a chọrọ ịjụ ya. Ebe ọ bụ na onye nwụrụ awụgo, kedu ihe a na-ekpezi ikpe? Maka na sị na mgbe ikpe kedu ihe ahụ a ga-ekpe ikpe? Kedu onye a ga-ekpe ikpe? Onye nwụrụ awụgo, kedu ihe bụzi ikpe and na a ga-eme gịnị ndị ikpeazụ? Maka Baịbụl kwuru maka ndị ikpeazụ. Kedu ihe bụ ndị ikpeazụ ebe ọ bụ na onye nwụrụ emego gịnị awụgo, so onye eriri emego gịnị? Ana m ekene Igbo na-ekene Igbo shi unu biko ihe tinyere ọtụtụ Igbo ọtụtụ ezinụlọ na-ahụ taa bụ
ma ha ekwetara na ihe bụ eziokwu bụ gịnị eziokwu dịka mmadụ na-abụ agwụla okwu ana m achọ ịgwa ndị Igbo biko ka anyị soro nke bụ gịnị eziokwu ekwekwere ka eduhie elu maka na eduhie elu ịbanye na nsogbu ahụ eme gịnị nwee ike ịnọkọta n'ezinụlọ lụwa ụmụazị lụwa ọkpụtụrụ ọkpụ a na-anụ ụwa lụkwue gịnị echi onye si na ada anụ ụwa na nna ya ma nna ya ada anụ ọma nọrị ụwa ya si na ama nna ya mee gịnị pụọ daalụ maka ndị chọrọ ịzụ ajụjụ osi ebe apụ ụgbọ na-akpụbazi ya na 08068461936 08068461936 asị m onye mara ihe dị mma ya mee omenala Igbo ọ ga-adịrịrị ndị Igbo niile mma ma okwu niile ma alụ niile atụrụ ebe a bụ echiche ndị kpọrọ na ndị echiche ndị ọbịa na echiche nke ha omenala Igbo ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma mbugharị ọnọdụ ugbu a Oziemo Ejiofor Chidimma nọgoro wee duziri unu wee na-aga n'oge nke ha abụ m Chizzy ani chekiribe ihe niile ji efuba ịzụ ọha na Kpakpando TV nke nọ na YouTube iru ebe anyị subscribe ka ọ dị n'ụwa sorry was it commercial